O doro onye ọbụla anya na ome mma mere onwe ya, ome njọ mere onwe ya. Nke dị gị mma si gị mee. Nke a abụghị ihe a ga-abịa ịkụziri mmadụ akụziri. Nke a abụghị ihe a ga-abịa gbawa oke olu. Oyibo ga-asị, "You already know this." Ya mere, ihe dị gị mma si gị mee, ama nkụziri gị ihe niile akụziri, mana ihe na-ebe ahụ mgbe m pụtara, ihe niile ọbụla ị mere pụtara. Dịrị njikere ịnabata nke ọbụla ọ bụ. Mgbe m pụtara, ihe niile ị mere ga-egosi. Dịkwara njikere ịnabata ya. Gbobi Igbo, ekele m unu. Ma nkụziri gị ihe niile ebughị tata ma nchekwanụ gị ara pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.